ihe jelemgbo oji amadịla mgbo achịkwu bịa soro anyị ṅụọ meela ta ọjịla ihe anyị riri bụ ihe ụlọ eri makala ihe ezo mbụ omenala bụ ihe anyị lekwa okwu ile ebe biko ụlọ ṅụkwa ụlọ aṅụle ntile anya kama ụlọ ṅụrụ tile ha den abịala elimozu o nwere njedo nwụhụ na Cameroon adụlie ha gwụkwado ime ekwa ha adụwolu uriom la ọmụnkwụ ọhụrụ were mee ngolo wee ruo mgbe ha anyanwụ ndị afeta ịgarolu ụzọ ebe onye nshime ihe isile ọwa anyanwụ kpọọ onye ha mgbe lalụ gokpo ya kembụ ikpọ nwuriom maka adụzokwu ike eri lọkpela mba ikpọ lali ikpọ nga ha shia sorokwo ikpọ nga lali tele mgbe lalụ gome mgbe lalụ ikpiri ji otele were iti ọ bụrụ motorcycle bụ iji maọbụ moto bụrụ ji itiji elebe ule were ji ya latimu ndị inwe mu abịa gwashi ebe la desa onye selatara anyị desa egwupe ala ebe ma nwuriom ahụ ma ọma niile adọwo ya limali gbochijie ya eja den eme ko ya mark kọbụla ebe riri mmadụ so ihe ọbụla niile ị chọrọ ije mere onye ahụ ma ọ bụla ị chọrọ ịwa ya ọkụkọ ọlọ bụla ebe bila ga eme isiletagwa onye ha imu gụchazie emewe ya kwa agwa m na kembụ ile hụrụ ụzọ asa ụkwụ asa mbụ ihe ndị egbuli ọkụkọ imepe ọlụ ka o soro ibe eriwe nri ya bụrụ onye nwoke saa ya ụkwụ onye nwaanyị ala asa ha onye nwaanyị ụkwụ ala asa ha onye nwaanyị ụkwụ onye nwoke bala asa ụkwụ adụworo nkụta adụworo oke nkụta wee saa ya so gosacha ya ụkwụ ahụ ihe ọzọ ruo ngejili bụ ngolo ịtụ ọrụ ya nri ịtụ nri ahụ bala eri ihe ala kpọ egbu ọkụ dịka ite ohere na-echigoro ọkụ ụmụ onye ha abịa ihe ahụ ihe ochugwukwu den gobịa bute n'ije ha dụsọ ime ngolo egehetela ihe mgbe lalọ si ela ite ahụ luo ya mgbe lalọ ọzala imezuo ya emechaji eke ihu gochekwa ikpawa nri ide akpa nri golaiko ide akpa nri every year ide akpa nri ọkwa ịmala onwe mgbe emere ke papa amụma galebe eje mee mgbe ahụ so emechaji eke ihu gụnwe ide ego ehi igbolo nna we ehi enwe ide ego ya ịnyịnya igbolo nna we ịnyịnya ịghọtago nke a kpọ kemgbe igbo ehi mmụọ andụlomenala mgbo onye gbu ha ehi mmụọ lụọ nwaanyị la mbọ nwaanyị na mba lechikọta ihe itere imuhule anyị dala onye leshiwere eshigbo ha niile eme ngulu ha niile rie ya ma oge eshigolo ihe itela mbọrọ ọkụ mmadụ la hafụ ihe ite egwula ihe ọdụwodo mkpa mma machala wetụ ọtụtụ nji ogbugolo mgbe ọkwa ya bụ mama Linus ọbụla makala ọbọ mmadụ ego oteghị egwu oge na-enwe nụ ya gara ebe ala eme mmemme ahụ ya tie egwu libe anya lewe ọrụ ha bụ ihe emere ya tie egwu ebe mgbe ọ dara dapụlata ya ọjọọ aya ba amle horozo tuwe mpo setekwa egwu nsete egwu and ge gbunu nna we ile enye hu de ehi libe nje ogo ma bụ ebe dị na nwoke nwụnụ gugbolo nna we agaje eji ma bụ ebele ma bụ ihe bala dị mma iwere ga gugbukwolo nna we ebele kwa ya wata igbugolo ihe nwere ụkwụ alọ ihe nwere ụkwụ alọ enwere ike imele ebe ọzọ and onye awụ hụ nna ya kwa agaje nkwa iwele oge ekwa ma bụ iwele onye ọzọ ekwa akwa ihe dịchala beria ụmụ nwoke sidiọkpara la lemont before ọkpọ isi ekwa ụmụnne ndị ike ọzọ la mengolo la kpuchi abalị lọ dị na ada nwaanyị bụkwa nwa bọla akpọkwa isi ike ndị ike so ya ụmụnne ma ụmụ nwaanyị ahụ nke ama bụ ndị ike sochi ụlọ azụ ọ for 4 days bụ ha je mengolo ha je akpụ isi
and ga kpọhụrụ nna we isi ga kpọhụrụ nne we isi ị gaje ha ekpụrụ onye ọzọ isi go kpọọ ya eje mụọ akụrụ aka ọ ihe dịcha le ihe beria bụkwa dịka olili mmadụ a nkwụtọ dịcha gba kama gụmalebe ijedebelu ịmalụta iche eze ihe gbasara maka ihe ndị a niile dị mụọ ile nwetakwa mana mgbe ehu adị eme ihe adụchi Chineke ya biko ya emeghe mgbe onye ihe ala emele ihe ya emeghekwela ha ụzọ sa ha bịa mezukwa ihe ndị ka ọzọ. Yes. So andụla bịa ihe ekwala ọ bụrụ na ụmụnne nne bịara ekweta ekwesịrị ma egbu oli ehi maọbụ everything na ụmụnne nne hụ nwoke gbugbo ehi ha na-abịa para ụrọ kwele ha lakị de mana ha na-ewetakwa nwa mee ka ha ji abịa mee ngolo a support ọ bụ ha bịa ha niile alọ ide asọ la ha bịara oriri even ọ gara atụ nri ụmụnne nne nwe mkpụrụkpụ jiri alọ ha enwe 2 cartons of beer maka la eji mgbe adụda akpọwa ịghọtago ma oge ha latụ nri then that's nwere ne alọdị onye family ha alọdị bịa ada ashigharị nga ashigharị ya ọ ya bụla emetere and o nwere ebe ọ dị atụwa nri ahụ family ndị ahụ ndụ nso o nwere kpụrụrụ ọkụkọ adụ were gawa ejiri akpa ihe dịka epete ebe mbala egbu ọkụkọ andala pe ndị na-eme ihe nwa galọn mme ha gbuo ya ebe ma ha alọdụ ahụ cheche mama mma mkpọ ahụ mkpọ eme ngolo ate onye eme ihe gbasara maka iti nri ọla abịa n'ogwugwu so otu mgbe ochie do ọla ka ehi so onye ọbụla amakwara ohe ka oru eri ịbịala ụmụ nwanyị nke nsọ the particular nsọ ndụ ụlọ ụmụ nwanyị ma onye ka di nhafụrụ nsọ dụlọ ha number 1 ọlalọ dị ekwa ahụ 2 months akweghere ọla eme ngulu ya lọcha ya ọkpọ isi ọla ahụ nkwe nsọ dụdụ nwaanyị mgbe dị ka lọndụ nkwe ọlọdụ dị madụla lọdụ ada ebu ebubo la ya legbu di like nwaanyị lọla di ya ka lọdụ ndị ọbụla di ya dụago week oge nwoke ọzọ bịa weta ihe onye nwoke nyere ide enye ọ legbu mmadụ ehere ọla akwalụ di ukwuru ledughị di mbụ enyi nwoke elube dị ya na ụmụ ịlọ ya la di ịlọ mụcha nwa nsọ ihe ndụle akweghere Okay, from example now. Yes. Why di nhafụrụ ya lọchalụ di ekwa ihe niile o nwere ike ịlụnga di? Yes, o nwere ike ịlụnga di. Okay. Even no omenala labatale. Okay. Then Bible labate. Maybe Bible shi labate. O shi abụla di ohun hụrụ ile chetefu onwe ụlọ ụlọ nsọ Chineke lọka mma karịa ije kwewa kọtin lọka ọma ije lụlụ di ọzọ and onye nwaanyị di enwe hụnụ alalọ n'ụlọ ekele mmadụ outside ma pilot outside kelee ya okwe ke ha ala eme ihe ya eme ọ bụrụ mgbe ochie onye nwaanyị ahụ lekwa nọlị m ụlọ ole emeghe ngolo ọla akwa ha ka nni orichara aya richa nni omengolo ọhịa ya lojokpe ogola gị kpohu ntụ ọ na-edute onye nwoke obokalụ nwa ya mvrite ntụ ahụ o were gbadara ya nsori maka o nwere ndị dobere eje mmụọ ha bịa lochie ụzọ ya soritelo je wuhuo ya o sorokwa ọla ntanga bịa wee hụ bịa ba ngala ụlọ nwaanyị lekwa di alafụtaghị n'ihe ahụ ka mgbe enyi ọ dị ya chọọ ịfụta ọ na-ejide nwa mkparamkpa mmaleka ọ dị enyo ma ọbụla mmadụ lahụ
ọkpa nkụlọ mbụlọ je nyọ ya ọlantanga. I can agakwali ihe. Yes. So ịbịa na somebody ya na mmadụ bugolo mana ka nwebe n'ihe mere isi ke nwanyị dị nwụhụ onwela omenala adụ mgbe ke nwoke enwere ụmụrụ mama abụla ha mụtara nwa. Well, ọdụ. Okay. Ịkọwatụrụ ya. Omenala ahụ ndụ. Ya bụ ụlọ ndị ọgọ adịka saịn nọ. Ma ọ bụ ke nwaanyị ahụ maka ke nwaanyị mbọla adịla aka maka ndị be ha bịa oge ha leli ke nwoke ha shi agba itesa ha lawa ọchịwa awa leleje na nwa okwu ese yalo nye ewetago egawaje ije mana ọ bụrụ nweta dịchi lụọ ma ọ bụla ụlọ ndụ bọtachale eje kpafọ nsọ bụ oke nwa abụrụ ji eke onye ke nwoke and ọzọ ngakwa ndụlụ ihe bụ ọ bụrụ onwelu onye dị edolata oge ha lebe oke ndị ahụ eweta ego mala ọkụ eweta ha ego mala ọkụ ịmala nwa nkata bụ katakuli lekala mba dohi. So I wa bụ mụrụ ema I amaghị the reason why adụrụ nya takpama ojide anyị chọrọ ịmata ihe o duoro atakpọma ahụ ihe atakpọma na-akwale ịmala mgbe eriwe ịma ugbe la ụmụala gari nto mgbe eriwe bụ ndị omenala nkwerire ka ọma ihe hologolabaje iwere atakpama ntụsi ọlụ ụzọ la eje ụmụala ghata ha atakpama ha bata ebe ịlọ and gụruo eje nrọ iweta mma ahụ gbukawachala ebe niile chilo nwekwu ihe jikọta gụlonye iwetago ahịa bụ ihe ha dị nye ha then gụnyekwele ha ọkaji ha ọbụla ha nwere ngolo wipon ewetago ọ bụrụ na atakpa ahụ dede ejegharị makwa lasa ewere ka ha ebu so from example now abịa m n'ebe ka ụmụ nwoke nlọ from example now nke ihe dụka ọsọla ya bụrụ igbuhoro mmadụ igbuhoro mpaụ ehi mmụọ maọbụ mmanwụ ehi mmụọ iwe ya agafu na ọkpa ekirika ahụ ya bụ adụrụ gbue maọbụ imetụ ụdọ ehi hụ eka inwe problem nke the reason why adụrụ nwe problem ahụ. Thank you. Ihe kpata adụwodo enwe nsogbu ahụ niile bụ nna ụlọ ewe iwe imeghi nni gogawa ebe ahụ ọ dị ka mmadụ ime ogologo ekpere like this man na-eme ngelishi before nwa ọgaji akwa ịma ala ụlọ hafụ ka igburu ibe gaje gbuola onye ọzọ ya lata ha tigbuola abalị ahụ and ebe ọ dị kacha njọ bụ ka ụmụ nwaanyị ele ejikiri for 1 minute o nwere otu o ji ebụla ewetara ọjị bịa wafula ka onye nwoke onwe ndidi ejezikọta ihe bịa mee ya ihe ime nụ nna emechiri onye ọzọ ka mara hụ rigbu ha eyi letu hụ n'iwo eme nke adịrị ihe ndị ahụ gbaa azụ otuto doge ebila aga maka ọ dị enweghị iwe because otu ihe mee nni ha ada emeela ebe ha labịafu ha ebe maka na ha so otu ndị ahụ ọ dị ka otu ha dịchala ọwala ịghọle ga-esonye ịfụnanya ile a gawa mitin ịfụnanya ihe dị ọ dị enweghị iwe from the beginning lobere oge mbụ mmadụ nwụrụ ha enweghị mọchụarị mgbe ihe make sure make arrangement ọ bụ nne maọbụ nna maọbụ nwele labịara mee ngulu abịa rie ya ya bụrụ onye mụtara nwa akpafele nsọ adịkwafele onye mụtara nwa ọ bụrụ onye amụtaghị nwa ịmala ya ebe ọbala ejeli mgbe eriwo ebe ọ bụ adụli onye so ugbe gome ke hụ like ote m chide ekwe ewa ya ọkụkụrụ ọlụ ọsa ya ụkwụ ma ebụrụ onye nwoke ala asa ha nwa ya ụkwụ akweghele ala asa ha nwa ya ụkwụ then orujele ito nni ọtọli nni bịakwa kpala ikara akwa ịkpa nni adụ kpọsara aka ịghọtago ya enwekweli ote kacha efe ya enwekwe ike igbufu ehi mụ ahụ ogbo ya maka na mgbe ahụ ọla atụ nni ahụ
o le ejili ewu ma bebele wee mee ya ọ kpafugo nsọ ka la ka ehi bụ o jede eme ngolo bụ o jede eze jiri so gume ike mgbe eriwo ọ dị ya bụrụ onye dị ọlụlụ maọbụ onye dị ike ya nwụhụ ada akwafu mmadụ obodo ọ da-abịa eje kala ọlụmala ese mgbe ole ese kpecha ahụ ebele na nna onwe isi mgbede agbaso ekwa ọrụ ụtụtụ ga-aga ụmụ agbọ akweghele ebe niile batara ala dọsara ụlọ mme ala nwee ụlọ ọkụkọ tegawa ebe niile round ala ntanga abịa bido jee chiweri meri ya bụrụ onye lụrụ agha ndị ụka agha abịa gbujieli ya ji onwe ndị alakpọ ndị ụka agha ya bụ kaada akwa igbudo ọgụ ịmaala ịkpa dị iche na igbudo ọgụ ka ndị butere isi bụ igbudo ọgụ ahụ anya ka ndị akụ atakochi je ite ọkwa ide mbe den ma ka ọzọ ịkpa ị nwere ike ịbịa gbujieli na weji ha kọọ ya ma aga ma nkwa ịdabala ha o nwere iwodo dị ga-emebe igbute ha isi adake godabata ha n'ọgbọ ha chenjiela ọnkwa ajụọ igburu ole egbu ele amaghị ịmara adị ọjọọ adị mgbe ihe na-achịgo wote se wodezie ya ihe wote ma ya bụrụ ndị igbugole like mmadụ dịka ibe nwaanyị ha ọ dachi ogbulole egbu okpute ejelali maka ihe ogburu karịrị akarị ma ụzọ Cameroon ma ụzọ Ogoja ihe ndị a niile bụcha ihe dịla olili ozu ihe akpọrọ nne maọbụ nna egwu ileteli egwu ogele ka ọ bụ ndị inyom ndị dịrị akụ ileteli egwu ogele ọ bụrụ mgbe ochie ebe abacha eshie ede la iji lọlọ ọdụ ha kụ ide ete dị ihe niile etechaje ayabadochi ụlọ dị ka abacha ndị ogele mengolo alasa ihe niile dịchara ihe ji eli ozu ọtago ọ bụrụ nwere ego kwafu na obodo imechagwara ihe niile eme igbukwele ihe adetu ogbu efi akweghara ya so nweghị ebe nsọ dụlụ ọ ga-abụ ebe ịdaya nwoke cholosa emejela ilu ịma nje mmiri dị oji that opportunity apacha alụ na so onye mede ntele gbuo ihe ịghọtago o mechagwo nsọ niile dụlụ onweghị ihe kala eji ide nge site from ikpo isi site ma mbụ ịwa ọkụkụ ọlụ ma ịsa ụkwụ ma ime ngolo etu nni ikpa nni telegajile imesara aka mbụ ihe adume ndị ma niile abịa ghọtago ihe nkwalụ ha dochie ụmụaka ga kee biskit ga gbo mma ala ebe ga mee ke okay yes oh man so abịala ke ihe adụwodo eme ọ bụghị ihe ọzọ ihe ha ji eme bụ mebi akwa dị ọkpara odeme akwa sọsọ dị ọkpara deme dị igbo mma na nkwụ ndị ada la ejidekwa ọgụ abọkwala ala agwaghale ihe mgbe imeji ha gagodo ọrụ ojighị ha onye nyiwegodo nkwụ ojighị ịghọtago ihe eji eme bụ so ọ bụchila onye ihi emeghi nne akwa aghọta gaje nyiwelu nkwụ o nwere ike ọkpa akpara ihe eji eme ma ọ bụcha onye ha gọrọ ya maọbụ ịkọrọ ya mee ya omengolo ọkpa akpara la iwe sọfụrụ nne na nna bụ ihe ke ọzọ bụ mma onye njere eji ngodo agbụ ọgba ọkpa la nkwụ ahụ ya gba ọkpa la nkwụ ahụ omengolo ogbuo mma mkpa o mefugo nsọ ahụ ada nwaanyị bịa gbute ọgwụ ahụ n'ala o mefugo nsọ ahụ odo nela nsọ nsọ ahụ gwela ama nwoke ma nwaanyị
adala ọkpara ya oke abịa mekwu nsọ hụ gwe onye nwoke nwụhụ iya onye ka ihe enyikọta nkwụ onye nwoke nwụ ile enye nkwụ onye nwaanyị ngwa ihe egbutekwa ihe na nkwụ akwa ya weta ya bịa bịa zọọ biskit gwa o adịke nwere ihe dị different ụtachi eri mmadụ welala ụtachi eri mmadụ mgbe eri yes ọtụtụ ihe mgbanwe dị n'ime mgbe eriwo bụ mmadụ nwụhụ azụ mengolo chi bụọ ụmụ na nji ahụ ezuo atụ ero elie nje ahụ elicha onye ala atụ ahụ anya si egbuo nama si egbuo ehi si eme eke ọtụtụ ndị mmadụ ugbu ha paite nne ha maọbụ nna ha jee dela mọchụarị ihe mbụcha different ndụ mmadụ adụọ nwala atọ mmadụ adụọ nwala alọ mmadụ adụọ nwala echi ejiji ili ozu ugbu ede akpa ego ahụ ihe dị different la kemgbe eri bụ ndị na-enwe amachicha ekwa dashi ọnwụrụ iwe obo ole ọnwụrụ iwe obo ole ọnwụrụ iwe ewetago ihe dị different bụ oke mmemme ala emeli ili ozu ugbu ọ bụ nwetechi eme na mgbe ochie akweghere ọdụ mee ndị ụfọdụ ha ejere alị ha gaa mbụbụ ego mgbajite iya eje ebute ego mgbe emegbulu ọtụwala ọlụ and ya tụọla ọlụ ha gbangakwa na ire ngolo alị worukwa ụgwọ ahụ ihe dịgbu iche iche ndị la ili mmadụ ugbu a kemgbe eri akweghere ndị nwụhụrụ onye dị enwe mba onye nwụhụrụ ugbu a mpa mmadụ ọkada nwede power ime some certain things in a physical realm akwa mali ihe nwụhụrụ bụ ihe ehụna le ehụna nwụhụrụ mara the spirit onye mbụ mmadụ onye akwa ya ghọta ọ dị ka ugbu ndụlụ bịa wuo ụlọ la lọ ide n'ime oge fụ na ụlọ adawa akwa mara ụlọ nwere ike ịda ọdacha yes ọtụtụ ihe dị iche iche na-eme spirit ada have powers bụ ụmụ ihe dịgbu iche iche ịmara mmadụ nwere ike ịnwụ ha ugbu ọla ihe dịka na-enwe ikuku ọla ebe eje ndị alụ nkwate akwa ya ghọta ọla ebe eje ndị alụ nkwate chaa nwere ike mmadụ anwụhụ ghọtago o nwere ndị anwụhụ ọnwụ ụwa chi ha iji metụ iji gosi ụlọ spirit ma da agagharị o nwere oge nwere accident la Holy Ghost I saw myself ediekwe m n'alị mana m nọle ala ihe ndị otule ndị dele onwe m n'elu ebe m nọ ka ma agala plane ontele da spirit menge ngolo bata nga n'ime mmụọ nga madapata so spirit ahụ mkpata Bible ji chikwa na onwe ha onye nwụrụ anwụ akwa ya ghọta la mmadụ niile lebite ngebe ikpeazụ ihe mmadụ and otu ha dụ bụ otu ha na-enwe ọwụwe odo spirit ndị niile agakọtala line ha dawụli n'ime mmụọ o nwere ikuke ịbịakwute bịa gba ọgwụ ihe mee nni bịa jụọ ajụjụ ihe mee nni like mbụ eze nwudonwe ibe mgbe egbulila emene vice chairman mgbe na-emele ịma amụ azụ tacha ihe ndị a niile eru oge ya bịakwute m na nrọ the day yes he come directly to me shimuo la nwa eso n'ihe segbuli la dutu kpakpa rụrụ mbụ nwa nwoke Emeka ha jeje meli meeting azụ lee igba agbalị egbu nkwe kama la otu ihe adajiri ha were je ebodo egbe bịa sujikwa ya ụlọ loje shimuo agwa maka spirit aba ejide ekwu ihe shimu hụla ndị ahụ mgbuli ọ gụchara ha ma ndị mgbo so ma ndị odume ma ndị ọgwụ ma ndị na-enwe otu ha mere mbọ ha mere ya wụ ha ụmụ ya zụ ha ụmụ na otu mbọ ha na-eme ngolo ha la wụ ha kwa ụmụ ke ha si na mgbe ya la-aga lela abịa latari mgbo ikuke ewere agawa njem ahụ
mụ je shi nye ha je mele ihe dotere ebe dote ha ewetili ma mma ma ihe ọzọ dị iche iche eji eweta gbole mme iwent nnọnụ ngakwala oge ọzọ bụ ụra ọ bụ ịmụ anya likwa anya dele ngekwe nwoke ma ya fuchọ ngakwa shim na eje echekwa elo igwe lelo chakwa ọga niile lelo chakwa ọga nlata lasa je kelele ali mgbo dị joga ọ bụ ha spirit ile mi so ebe mgbe ụlọ kalam o nwere ego otu ilokpuru bed achọta ego otu ilokpuru bed achọta ha ya shimshi oriek ya gala okpuru bed ahụ ya pete ya weta ihe ndị ka katọn ego ha ka enwe ngakwa emene je jie ya and o mecha ya emecha ihe onye ke ndu si atụrụ ma gogoje ori ọgwụ lehele acha sisi nchi isi ihe nyere bụ o ji kpọpịa onye ke ha bụ onye ke mgbu akwa accident n'ụzọ ọgba aka uche nwogo sọbụ sirin nwogo onye ke na-enwe ahụ mewele jere ụlọ ọgwụ ya nwụ and asha ọdụ onye ka ọ bịakwute onye ke ha dị ikwu ya dị iti mkpu ọ ha spirit onye na-eme ama onye na-eji ije ahụ ya bụla la mmụọ ala agaghị ije otu ahụ ị marụla ụmụ ihe nji niile ajịlasị emewe lala adịghị n'ire iya ị marụla adịghị ire and ọdụ mejie ọ bụla imeghi n'ịgba ya arụrụ goga ị ga-eme like kemgbe ọkpọ ha niile ndị ahụ niile o gbuchala o merichie egochi onye ihe ma bụla experience m nwee bụla bad spirit do akwa ya wata good spirit do bad spirit ahụ bụ ka edeghị ka okuku lelewa dị jedebe kọta ha enweghị ebe ọlọdụ akwa ya le ma ezigbo spirit la alọkwa ya tele o nwere one man ngalo jekuto nne ya shile ebe ha alọ do very alright la maka ha mere ngolo la ha kwala aka ha ọtọ ruo nwekwere ebe nji ya kwa aka ha ọtọ ha alọ akwegale and ihe ọgbọla eme la aga ọgbọ akwegale nwere akụkọ mpam nkọlọ nwa certain time lo nwere onye ha ma la side Onitsha yes nwụhụlọ but ganga another place ga lụọ nwanyị ma ụmụ yes ole eme Michael Nwoho na mdu mala weto njike mma Michael Nwoho dalo elu dara libe nwo akwa ya wata agala ụzọ ugwu Awụsa de ele ebe bụ dara dere ya disappear nwekwa onye ekelolo nwanyị mụtacha ụmụ nye ndị enye nsogbu si eje mara ebe alụle di mmekata je nwoke m nsogbu ya shoke ya chata moto ma ụmụ ịma ya ha na-ewere erujie dịka ibe ha doji ka shilapama barute ebe ya shi ha nje sesa ihe la so ebe ye huda driver vuru onye na moto bata ade ndị mmụrụ nwa dị nyocha onye bi ihe ya shara ya bụ nye dị otule oze kwatụwa tochajie ha bịawala bata ka nwa ya edele enya nwoke m so bata o tableji andama mgbe no disappear go je paka je ngwongwo ụlọ ha za mbụbụla ebe eri ga ngakwa obodo ọzọ o nwe mgbe metodi ihe ka m shara mmadụ nwere ike nwụ spirit ya ga mba ọzọ jelodo so mede mecha ha kweje ke nwa chishilo onye yi ya lekwili ịghọta ihe maka so mmadụ nwụ spirit la agara ebe dị iche iche ebe enweghị ike ịchọfụta lọnwụrụ ahụ ndị kedle eme ihe ndị nwụhụlọ mama sọbụ ndị anyị nwụhụlụ ike ndị nwụrụ ike ndị oge ha ezughị ezu akweghele. I'd be very grateful for granting us this interview. Thank you very much, sir. Okay, thank you. No, give onye nchete
Abia. And to teach that you develop, you buy our family. Shileke, Jeda Paliwell. He is to be here. Again, said, Eja mother, Allah at the phone worker, Eja Mola at the phone worker. Or the Lally at the phone worker. He met him wash a lot of home worker. Abu Mola at the phone worker. Ndola Dukishi, Makalishala. No, because you over goes you. Thank you.